Are they on? Yeah, okay. Hey!
mẹjọ orí dàtọ́gbà olódù ọ̀nà olórí ọ̀tá. Akọ̀jì ní onye mmadụ nke o ji ndị akọbanya. Ebe onye ọkọ dị na-ekwu na nwa mmadụ ga-akwụrịrị. Ịgọdị ebe ọkọ n'ụlọ na-ekwu na nwa mmadụ ga-akwụrịrị. Mụwa ụlọ ọgụ na-agụ mmanwụ okwu ya ọgọ na nwa mmadụ ga-akwụrịrị. Maka ndị ịga na-abalị ekele m ka ere ekwu n'izo wee gaa. Okwu onye ọ na-ekwu ebe na-ese okwu ebe ya eri ya. Ego otu anyị ihe gbacha wee kwesị ndị ya. Nke akwa ọkụkọ bụ ọkụ nke ọgaziri anụ. Mụ na okwu anya ọnụ nọ. Sorry. Sorry. Obodo pụta ndị tụrụ orimiri amalụgo ndị mgbujikwa anụ karịa na mma ọdịm obodo pịa nwụlọ osiwe mọkụmọkwa jiri obodo ọnụ ndasị ata ndasị mmanwụ ndasị ngiri nke obodo ibe m na-agwa Chukwu ya dịrị m ga zichere mmadụ ya dịrị mmadụ ndị o zichere mmụọ gị na gbogbo ụmụ ntị ka m gwa gị ibe ọgwụ mkpụrụ aja na mba ọwa ọrụ egwu chọrọ onye achọba aja eji eji m ọnwụ na ọbụla mgbe isi were nwa olebi ewe tụọ na aka enwe a nara mgbe agara osisi atọla na agwụrụ nwamba akpa egbe na na-egwu na mmadụ bụ ụzọ agọ ma bụrụ ndị obi na ahụ igoso ebe na ọkụkọ ime ọsụta gị nyecha anya na anụ na anụ na ọdịrị ya Otiti dị ndụ nọ na-ekpofu orugbo ọnwụ na mokwu juru ya ọnụ okonye ọnụnụ gị na-akpa mụ na ntị ogbe ọdara nke ji akọrịta ndị mmụọ onye kwuru okwu idide na-abụ Alụtụ ji dagba ji dagba mgbe ji n'okpuru na-atakwa alụtụ omenala mmekọ mgbe okpuru ibe ọgwa nwatari oke gbakwana afọ ma ọ bụ eze ya anya o jiri ikwu nne mụta ọgụna na-agba n'ọrụ ya alụtụtụ nyerukwa anya na ụnụ nsị ọcha alụtụ mobi makwa na ọza na anya osi onye nwe aka ji ọbọ na-enye ndị iche ọbọruo n'ama ya bụzi na oturu ose ji ewuru aja okwu oturu ose ji ewuru aja okwu mere ụfọdụ ji ata aka n'obodo eji ụmụ ebe a
n'ọnụ na adịwo obere okwu enyi ọnụ akọwa akụkọ oge na-agagharị nkarụgharị igwe ọnụ mmadụ atụrụ oge korikori ọbụ ibe ya agaji n'ụlọ osimiri mmeribe oge ndị si na ebe ọbịa gbatere oge n'aka mana ojide onye mmadụ o ji eri akọ ya iji azụ ocheere ka o ji eme ya ọdachi ekwenye o ji adịrị nke mma anụmanụma na ọ na-eme eruberi bata ọrịa gbara ọsọ ụzọ na-adị mkpụrụ okwu nwata mara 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 ịmara ụwa gị mara utudo ọbụrụ ugogbe ndị mmiri ji ana n'ihu ka ndị mmadụ ji ana n'ihu ka ụwa ga-ajụ iwe mmiri anaghị ewe ncha mmiri na-enyelu ncha aka ma nchewe ọgba ụgbọ gbanya nganga bugani munganya paramo ona unna bula bana dimma ibalu malu judi mabo mo ibalu malu judi mabo mo ojo imalu mo wibe o kwa nyoru na agoro aja wi bo ina gogo mo ti na mandida ọdún mú bọ́ ẹgbẹ́ ìdáná ṣe agbọ́lọ̀ owó ilẹ̀ díje alùsí díje fún jẹ́ ìwọ̀n ọ̀gbùnlẹ̀ òfẹ́fẹ́ kọ́ndì tọ́lọ̀ wọn ni ó gbọ́ yọ́nù Boteke kobuwa na pana. Boteke kobuwa na buoje. Kaka ni uwoje ri aya ko gadada. Begele gbogbo. Bosi awe. Kaki ganga je ri aya. Opana. Bosi gbogbo ana wo je ri aya. Opana. Ibe ji chiri ji n'ọnụ ojewe n'ọma mma keke wee rie ji ga-awọ rie ji so ya rie ji ga-akwọ wee ji ya tupu eke wee mbudo m n'aka. Ama eji bi n'aka
ibe ọlụlụ nwa mmadụ tupu ya ma elu ụmụ ya alụsị osisi eji amasị agwọ na ọbọ ọba anara na-eri ya akọrọ ikọrọ Lift keys. ọ bụrụ ogbenye na-enye akwụkwọ ụmụnne ibe eji wuri igbo nke gbobe mkpa nwanne ibe anyị wagụrụ pụtara nwagụ a na-ada ọbịbịa ọcha nwa ọchị mana mụnwụ mmanwụ gbọga si agba na aba na-esu mmanwụ imi ụfọdụ epianagbo ọnụ ukwu gere pịa na anụ ukwu aja ebe ha na-esu mmanwụ imi ọ na-arụba ọcha danya ọnwa si na ya etio ọcha kpakpando tikwuru ya etikwu ọ nakwa wụchi abalị jee na-edekwa anya n'igwe ọkpakpakpando na-abịa agụta mana ọnwa pụta otu ụbọchị iji agụo enye ọcha ọnwa pụta iji adịo anụ jụọ ya narịrị okwu anya ọnụ ibe a na-ekwu eziokwu dị n'eziokwu na eziokwu eziokwu na-agbagwa ka afọ na ebe onye o metụrụ ọtọ n'ọtọ mana onye kwuru nwanne ya na n'alụ onye agụrụ erigburu onye gwuru togbo onye ji ọnụ wee nọbịa na ibe nwanne ọbịa ka ndị enwe Chukwu onye ga-eru ụwa onye bụ onye ụwa onye na-amara ọbịa ọgba gị kelekwe maka amaozu Chukwu onye bụ onye ọya ekele onye ọya ekele ma amara ọbịa Chukwu ọgba gị kelekwe maka amaozu ọ sị na onye na-adịrị m nwa na ọbụ na-agụ mma amaozu na okom ekwekwana ego ụla na na-azụ ya mgbe na-akụzi na-ewelu Monday and Tuesday go